Ogini kan game, ogini kan game no. Akuyie, kewere womo bimye giosio. Biame mukosi digi maonyoma. Ogini kan game, ogini kan game. Kewere womo bimye giosio. Biame mukosi digi maonyoma. Ogini kan game, ogini kan game no. Kewere womo bimye gio. Tochukwu ezisi. Biame mukosi digi maonyoma. Ogini kan game. Ogini kan game. Yewere womo binye giosio. Biame mukosi digi maonyoma. Egwa ka ị na-etili Chief Tochukwu ezisi Akuyie nwata egwu na Agulu. Anyị si gị jide ka iji maka na onye asị jide ka o ji na-eme mma. Ụmụogo biko Jisike, ụmụogo biko mewe ogo maka na ọlụ dị mma na onwere ụgwọ. Ọlụ dị mma na onwere ụgwọ. Iwe ọ bụ na ị na-eme n'ụwa biko ege na iwe n'ụwa ga-ekwuo maka na ime mma na ịnọ n'okwu, ime njọ na ịnọ n'okwu. Ịmala ibe ga-emele ezi nwanne biko meele ya na ndụ maka na ụtọ ka na ndụ nwanne m, ụtọ ka na ndụ nwanne m. Ịmala ibe ga-emele eze oyi gị biko meele ya na ndụ ọ bụ ekene ka okene gị ụtọ ka na ndụ nwanne m. Alilio Akuyie nwata egwu na Agulu. Eto n'iwe n'ụwa na-ekwuo wesi n'ịma mmezi ọgọ ọzọ biko mele ọgọ gị gaba. Ọmọgọ mebe ọgọ, ọmọgọ mebe ọgọ maka na imebe ọgọ yimeta ibe dị mma. Ọlụ dị mma na onwere ụgwọ. Akuyie bụkwa n'ọmọgọ. Tochukwu ezisi nwanne. Akuyie sokwe n'ọmọgọ. Prezidoni Number 1 na Amuwo. Trouble 101 na Amuwo. Oye ma Akuyie sokwe n'ọmọgọ. Akuyie nwata egwu na Agulu. Ịma na isokwe n'ọmọgọ. Oye ma Akuyie sokwe n'ọmọgọ. Oye ma Akuyie bụkwa ọmọgọ. Akuyie sokwe n'ọmọgọ. Tochukwu ezisi abịago. Oge ya libe na-ebulu oche. Ala na-azụ nwa ya. Oye m oju na-eme ọgụ. Ogini kan ga-eme, ogini kan ga-eme no. Akuyie kewere womo obi m nye gị osio. Bịa mee mụ ka o si dị gị mma onye ọma. Ogini kan game, ogini kan game. Yewere womo binye giosio. Biame mukosi digi maonyoma. Ogini kan ga-eme, ogini kan ga-eme no. Kewere womo obi m nye gị Tochukwu ezisi. Bịa mee mụ ka o si dị gị mma onye ọma. Ogini kan game, ogini kan game. Yewere womo binye giosio. Biame mukosi digi maonyoma. Ka nnebe Agulu zute onye dị mma. Chief Emmanuel Tochukwu ezisi Akuyie nwata egwu nwanne m. President dị na gaf. Number 1 na Amuwo. Club 101 na Amuwo. Akuyie nwata egwu nwanne m. Tochukwu nwezisi nwanne m. Arọpụ na Agulu na Waji.
ọ na-eme iwe ịrịba ama onye ọbụla ji ya lurisili na nne ọ na-ebu shọtụla na mmadụ 49 ka Akuyie nwa olulu nọ oju nne m ọgọ nwanne m omeọgọ gị mewe ọgọ onye mele ọgọ n'ọgọ ga-elu ya chifu tochukwu ezisi Akuyie nwata ebu na anọ agụrụ ọlụ dị mma na onwere ụgwọ You are my father for life. You mean everything to me. You are so good to me. Akuyie, you like a God sent to me. Hey. You are my father for life. You mean everything to me. You are so good to me. You like a God sent to me. You are my father for life. You mean everything to me. You are so good to me. Akuyie, you like a God sent to me. Hey. You are my father for life. You mean everything to me. You are so good to me. You like a God sent to me. Ogini kan game, ogini kan game no. Akuyie, ewere wo mo bim nyegi o si o. Bia me mu ko si digi mo onyoma. Ogini kan game, ogini kan game. Ewere wo mo bim nyegi o si o. Bia me mu ko si digi mo onyoma. Yezi nwanne mu bia me mu ko si digi mo Akuyie. Bia me mu ko si digi mo onyoma. Imane lezi si nwanne mu Akuyie nwata egwu. Bia me mu ko si digi mo onyoma. Club 101 Imo bia o. Bia me mu ko si digi mo onyoma. Onye ọma Timon Imo na nagolo. Bia me mu ko si digi mo onyoma. Akuyie bia me mu ko si mosi gị n'obi. Bia me mu ko si digi mo onyoma. Chief Emmanuel Tochukwu Ezisi, Bia me mu ko si digi mo onyoma. CEO Imatox Agencies Limited, Bia me mu ko si digi mo onyoma. CEO Imoelin Agencies Limited, Bia me mu ko si digi mo onyoma. CEO Aquatime Bottle Water Company, Bia me mu ko si digi mo onyoma. CEO Divine Favor Properties Limited. Bia me mu ko si Akuyie nwata egwu na na-agụ odogunye agazieli gị na ezinụlọ ezigbo Bia mmadụ. me mu ko si digi mo onyoma. Iwe tika ikereli gị ezigbo nwanne gị ịfụnanya. Bia me mu ko si digi mo onyoma. Chief Chika Ezisi, nna ya Igbo na na-agụ Bia me mu ko si digi mo onyoma. CEO Vadosta Wood Ventures Limited. Bia me mu ko si digi mo Nna ya Igbo ya gazieli gị odogwu na na-agụ. Bia me mu ko si digi mo onyoma. Chief Gege Ezisi, Agụbanze na na-agụlụ. Agụbanze dị Igbo niile. Agụbanze na Ghana. Mụ na gị na-abọ na dị na mma. Mụ na Agụbanze na-eme nwanne. Mụ na Agụbanze na-adị na mma. Agụbanze dị Igbo niile. Maka na ebe ọ bụ na ịfụlụ m anya, iji dọla emele m ọgọ. Onye m oju na-eme ọgọ nwanne m. Oji moto m ọgọ na na-agụrụ. Agụbanze na ọ ga-adịrị gị mma. Ịmali ibe nwe imeli ibe mụ. Melu m ka obi dị m mma. Agụbanze dị Igbo niile. Chief Gege Ezisi, Agụbanze ndị Igbo na na-agụrụ. CEO Ken Enterprises Limited na Ghana. Oji moto eme ọgọ. Agụbanze na na-agụrụ odogwu ya gazieli gị gị na ezinụlọ gị. Anyị wee na-ekedekwe Chief Collins Ejiagha, Bia me mu ko si digi mo onyoma. Omeni for one of Iwolo, CEO Bia me mu ko si digi mo
EJ Collins Nigeria Limited odogwu ya gazieli gị omeni for one kedu maka Chief Peter Obiekwe Akusinachi one of Nsugbe CEO EM Peters Aviation Nigeria Limited odogwu ya gazieli gị Akusinachi ndị Igbo niile anyị wee na-ekerekwa ezigbo papa gị ịfụ n'anya Chief Abat Ezisi ilolo gala onye nke isisi na anakụ Ezinna ya gazieli gị kedu maka ezigbo nne gị ịfụ n'anya Honorable Lady Virginia Ezisi JP nne mụlọ ọmụmụ ya gazieli gị mama ị ga-adị ndụ ka nka chaa isi awọ wee lie ewu ụmụ ịbata n'ụwa ya gazieli gị JP keke wee sị ka nkeleli ezigbo ya Chief Sunday Ezegwu Nwachinemelu one of Ogbo CEO Dogs Ghana Limited odogwu ya gazieli gị Nwachinemelu ka nnemelu ụmụ dị ọka ka nje zụta onye dị mma Chief Okechukwu Ekpondu obele Chukwu na ụmụ dị ọka Alajikoma nwanne m Alajikoma nwanne m obele Chukwu nwa na ụmụ dị ọka Alajikoma ga-adị eze Omogo na dị ọka Omogo ndị Igbo niile onye ma Alajikoma na dị ọka obele Chukwu na ị ga-adị anyị were kedekwe onye ka Emmanuel Charles ndị ọzọ mkpụrụ obi ọka Opobo odogwu na Boka onye Opobo nwaba Akuyie nwata egwu na Nagụ odogwu ya gazieli gị anyị were kerekwe Chief Chidi Ọnụko ọ ga-ele na-eme ka Chukwu si eme one na akpa ugo Enugu steeti odogwu ya gazieli gị Chief Chidi Ọnụko ọ ga-ele na-eme ka Chukwu si eme onye ọma ya gazieli gị kedu maka Abega Raymond Ebube Chukwu Kisisi na Baga Abega na Nansọ Chief Executive Officer Royal Vintage Lagos odogwu ya gazieli gị Abega na Baga ka nje n'Igbo jee zụta onye dị mma onye ime uchi na-enye m okwu nna adịle nwa na n'Igbo Jaki Igbo nwanne n'Ọka ezigbo mmadụ na ndị Igbo Managing Director Blessed Part Ventures nke dị na n'Oshodi nna adịle nwanyị mụọ mụ na gị na-abụ na adị na mma jakpọ mụ na gị na-abụ na-eme nwanne Jaki Igbo ezoghị mụ ọkwa isi ka nke n'elu gị eze nwanne gị bụ n'anya oge nwa Chidi Nwogbu ụzụ mgbume na ndị Igbo oyi m ụzụ mgbume anyị jaba mba nnekwute mmadụ na ndị Igbo ụzụ mgbume nwa Chinemelu nna adịle nwanyị m anyị wee na-ekedekwe Chief Osemenowu elu anị ọcha Itowo na Anakụ Ezewu odogwu Ideze kwesịrị na Anakụ odogwu Chairman ụmụ Owele Village Agụrụ Itowo ijire egbe mana ijire mma iwelu park na Head Bridge Ọnịcha ezigbo onye Agụlụ kụrụ ọnụ obichiri ụzọ na Anakụ
sili ike nwa mmiri gagazi eli ga-eso anyị were ekenekwe Godwin mmadụ ebo nwaka anyị Ife aga Igwe Berlin na Germany Igwe na chi Berlin ezi nwanne m ya gazi eli gị odogwa anyị na-aji wee bido ije Igwe Berlin ka nnebe bela nwụna eje zụta onye dị mma nwatakịrị Chukwu jarụ ọlụ omile na ụmụbele onye memego omile kweme ojugili agwọ ya ọ bụ na ibe na-abịalịga arụ tata biko gbana ujebe ụmụbele omile nwatakịrị Chukwu ji agwọ ya gị na chi gị kpalala ọfụma ugili gị na-awụ omile emeka ekweme n'ụmụbele village Ọka keke wee sị ka ikeneli ezigbo oge nwoke Chief Emeka agbago ọzọ ebe Chukwu kisizi na Jawani odokwunye gazieli gị ọzọ ebube Chukwu Ausuma wee na-ekene ka esi ọra anụ gburugburu nke izizi na Amudo village Ọka CEO Jisike Property Limited Ọka kedụ m ezigbo ọgọ nwoke Abacha na ụmụkwa Abacha na Dubai Abacha Ọka ya gazieli gị anyị were ekerekwe Ambassador Samuel Chukwu Oji Chukwu bulu ụzọ n'Ọka Pọfụ na South Africa Ọdaliwe Jenga Mmọnwụ Mandela Ọdaliwe Jenga ya gazieli gị pọwafụrụ Ọka Vincent Chukwu na-enye ụfọdụ ụdalọma n'Ojoto Ogbuefi nwa gị bie ụdala Ojoto niile nwa gị bie na ọ ga-adịrị gị mma ụdala Ojoto jide ebube mụ na gị na-abụ na-adị na mma mụ na gị na-abụ na-eme nwanne maka na ebe ọ bụ na ịfụrụ m anya ụdala ọlụ dị mma gị na-alụ oyi m ụdala Ojoto niile nwa gị bịa eze oyi mụọ Ausuma wee na-ekene Ọgọchukwu Nwafọ Chief Priest Vintage and Club 101 Amuodofi Olike eze na ndị ukwu enu ojekwulekwu wee bụla eze na n'ụwa onye ukwu na-aba Olike eze ya gezeli gị Ausuma wee na-ekenekwe Matthew Obiora Onyekachukwu Ewenete Magic Mola n'Ụmụanaga village Ọka iwe sị ka nkenele gị Chukwu Emeka Ogwejiọfọ Emeka Morgan iwe rie nne ọba egwu na Ọka Morgan Entertainment odokwunye gazieli gị Ogini ka ngeme